Ndị ọgọnyọ ma na-ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa anya kedu kwanụ ka mbazi si eguji eji n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na ọ naghị aga nke ọma nwee ndị nọbụ nwa mgbe nta ya bụ ihe eji ọkụ ga-ajụ afọ mbụ ọmalịcha ala Igbo n'isiokwu anyị tata o nwere ebe m chọrọ ịga akwamozu ebe mmadụ nwụnarị anyị nche ịga akwamozu mana asị m tupu m aga ya ka m nwee ike sie ahụkere anụnwa ịghọta ya bụ ahụkere ka m na-ahọcha ndị dị mma maọbụ ndị pụgoro ome ị na-aya kịta ị ga-afụ n'onwego ndị 10 pụrụ ome n'ime ya na-ahọcha ndị dị mma na ndị adịghị mma ya bụrụ na mmechaa sicha ahụkere anụnwa m ga-agba mbọ fụ na ka mama ga-emepụta ogodoro ofe ihe onyonyo maọbụ ihe onyonyo abụọ tupu m agaba ya bụ akwamozu ngwa sonyere m ka m nwee ike gosi gị ka o si adị ịghọta. 1 hour later. O nwere mfuru kịta nna abịa n'ihe mfuru ka m kọwara gị ebe ya nna asị gị ndị ọgọnyọ ma na-ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa anyanwụ kedu kwanụ ka mbazi si egwuji na mbazi ebe a ifuru ya ọ ya ka eji egwuji ihe a bụ mbazi eji egwupụta ji na mbọsị ọzọ nsị gị kedu ka ị mere kedu ka ekesi anyanwụ ime ka ndị demili ya kọwara gị nke ahụ ọfụma kedu kwanụ ka mbazi si egwu ji mara na ya bụ ihe ndị nna nna anyị ha ji egwu ji oge anwa ịghọta ya ka ha ji egwu ji oge ahụ egwu ya na atụtara m ọnụ ọ dị arịma na ọ dịcha ya etu ahụ hapụ ihe m na-eme ugbu a bụ oge m mechagoro ihe onyonyo niile m chọrọ ime anọzi m n'ụzọ aga ebe a chọrọ ikwu ozu anwa ịghọta ịma na o nwere ilu ndị Igbo na-atụ asị gị na ọ bụ mgbe mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya mana ọ nwere ihe ọzọ m chọrọ ịkọwa banyere ọnwụ ndị mmadụ na-ekwu maka ya ọ na-abụ ụfọdụ oge ịfụ ka ndị mmadụ na-asị na ọ bụ mgbe mmadụ nwụrụ ka a na-egosi ya ịfụnanya na oge onye anwa dị ndụ igosi ya ịfụnanya ihe dịka ịma atụ ọ bụrụ na mmadụ nwụọ ugbu a ịfụ ka ọtụtụ ndị were ya wee na-etinye na mba efere ụwa ka ndị mmadụ nwee ike na-afụ ya ụfọdụ ndị ọ naghịcha adabara ha ọfụma etu anwa ha na-akọwasị itinye ha onye anọ mgbe ọ dị ndụ kedu ụdịrị ịfụnanya adịgboroja anyị na-egosi ọ nwere nchọ ịkọwara gị ihe dị etu m chekwara gị achọrọ m ịgwa gị na mmadụ dị ndụ nwere naanị ụbọchị abụọ ya bụ ụbọchị amụrụ ya na ụbọchị ọnwụ ya ya bụ ya dị na gị ka ọ bụ ịfụnanya adịgboroja ka mmadụ na-enye ma ọ bụrụ na ịfụ ka ọ na-ese mmadụ tinye ya ka ndị mmadụ fụ ya ọ bụ mbọsị nke abụọ ya bụ ihe anwa ndị nke ọzọ anyị bi n'ụwa bụ ka a na-ebi na ọ bụ ụbọchị anya amụrụ ya ka ndị mmadụ gbakọtara si na nwa ọfụ bịara n'ụwa mbọsị onye anwụ a ga-ebekwakwa na ọ nwụrụ erugo m ebe m na-aga ka m ghara iwere ekwurekwu were kwufie ụzọ
kịta chọrọ ime bụ oge a na-epupụta ya ka aka ụka. Let us read John chapter 5. The Gospel of John chapter 5, 28. That all souls will do what? We die. Today among no more. And they are broken. I na go. Chukwu nanyere kaizu kozo. Here's the commission. Because after that we will gather somewhere else. And I want to be fed or money in Africa, never. Because all men of God, please come, God bless you. Bible said, as mountains surround Jerusalem, so the Almighty God will surround His people. Now, Jesus, He will only use in a compound that people put. The anointing of God upon your life will help this family. Are you a prophet? Are you a prophetess? What are the church? Please, the anointing is important now. This is watching the kind of thing on my life. Hallelujah. So bless you. Never have a book. Take a book or a place of a book. It's so to a man. Praise the Lord. Hallelujah. My capacity as one of the pastors, otherwise I need to give this because my wife, the being that our pastor and our senior pastor here has directed that I should pray. I have to obey him. I won't know your mother name. I would have wished that stay back to do certain things that she was supposed to do, but all Chineke camera. Bible says here in Chineke. So be careful when you know. I must see sit to work. Never is no one. Can you wait where I am at Chineke? Oh, Naha Jesus. Mama Dregen. I bet that I'm here. I bet not. I'm Wakara and Kamoso. Hallelujah. All Chineke niile nọ na compound and don't forget Nanya, also three pastors and all and ụmụdebe na-atọ different precious of Chicago church nọ here and obodo a in general has your pastor's friends has manage ya na Jesus Christ onye nwe every time they hear Michael, don't worry. It's well. Now, Jesus. I did question now, Jesus. I am Nabata Ndolo Parish. To her nieces and nephews, and he
ebe ọbụla ọ ga-eru after 120 years ọkwaba uniform ọ bụrụzie ngwala n'udo n'aha Jizọs ekele mmadụ niile biko ebe ọbụla nwere iberi na gide ya ịma ihe ofu esibere ọha ha ga-ericha chọwakwa so ebe ọbụla ndị iberi gbaghara na gide ya onye nwanyị gọzie unu n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.